Ndị mere nze mmụọ ọzọ ekene m unu, ekene nwoke, ekene nwaanyị, ekene ife na-emelu Igbo ihe tata na obiọma jụrụ anyị obi na nwere m dibịa afọ SS Power mee ọ sị na nke ikpeazụ ndị mmadụ ekweta na onwe ihe dịka oke ite, onwe ihe dịka ibubo, onwe ihe dịka awele na ife niile aha na-agwa go 419 ha nchagbu oshi ka na-ezo ndị Igbo anyị. Mana ya bụ ife bụkwa na ajọ ihe na onye Igbo ekpeta nwanne nwoke ka o gbuo onye Igbo anara onye Igbo ibia wee na-alụ họteelụ agala a na-ego moto n'ikem a na-egbufusi ewu na-asọpọtụ ndị Hausa a na-egbuli efi n'ibu na taa n'Igbo a na-enye ha ọnọdụ ebe ha ya na-anọ ijide nọmba onye nama ikpezi na fon na ka we nama ebute nama ike ewe na sacrifice emechaa sacrifice na akpụrụkwa dị efi ahụ ya fọrọ afọ nkwu na kenwe egburu ka alesị ndị na-egbu anụ n'ime ahịa a na-elu tọkọ na anyụ tọkọ. Mana ọ bụ na osi na gị kene na vidiyo na nwantị ka ọ na-ofu ihe nwanne ya nwoke a na-ekwu maka ya. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Owu nna n'olu ya bụ SS Power ụkwa kpọrọ nna Gulere. Agwara m unu sị na na-ekwupụ nke mmere mekọsị ọzọ n'elu onye na-ekwu nwere ihe ọ na-eme ịma na agwara m unu sị na ya nete na ịgbagojuru unu anya na-eme ka mmadụ na mma akọwala unu a sị na ọjụ ese na-evuru ezi onye ọbụla na-ajụ ese na-evuru ezi ụzọ. Ihe ndị bịa tata maka nwa bụ ọgwụ aka na ajụkwa mesi ya ịmara nwere ngwara unu n'ebe dibịa nọ o nwere ihe dị na dibịa na-eme dibịa nwere na-eme o nwere onye dibịa mara nwa onye jele bute ọgwụ mebe dibịa mana aba bụrụ arabana gọvanọ aba amanda na nlụ ọrụ o nwere ya dibịa mara o nweta ite kpụrụ aja tinye n'ite ahụ alụwa ọrụ o nwere arabana gọvanọ ife ọbụla o metụrụ aka ife ọbụla o tiela aka ife ọma ya na-emere ahụ onye dibịa na-amara onye je na-agba ele okilikili ma okilikili ọ na-agba ele bụ otu esi na-eme onye egwu wayo. Agwara m unu sị m na o nwere onye chi kele ọbịa ya n'ụwa n'ahịa bụ ndị Igbo na-achụ ya ọsịsọ maazị na Ochunika na Ananika taị nwa bụ eka njisi n'aka m na-amụta ihe m bịara bụ ka nyere Igbo aka bịara m mgbe ebu n'ọzọ ka m bịa. Agwara m unu sị m na o nwere ibe bụ yara ka ibe dị ka ogwu ego o nwere ibe bụ oke ite o nwere ibe bụ ibubo o nwere ibe bụ ara agba aka ibe niile abụ wayo ka ọ bụ ọmụnwa bụ SS Power na-ekwu ewele bụ ewele ibe eji agba ewele bụ ka gịnị ka ibe ọma na-emele gị na-agale gị onye na-amara ochie ya ọ mara ibe onye na-eso hapụta ọ mara ndị mmiri ọsịsa egbe ọlịa ewele mara amalị na ego gị ka ị na-ana n'iyi maka gị na onye alụrụ ọrụ o dibịa ya eje bịa tata ọ gbachala gị awa sị gị na ife ọ gbatara bụ n'ọkụ ite ka anyị agwalụ gị ka ọ bụ nọọ ewele ka anyị agwalụ gị na nya bụ ọ gbatara dibịa ahụ amara ihe ọ na-eme dibịa ahụ emere gịnị ọ mara ihe ọ na-eme ego ka ọ na-edu dibịa gbara ava ma o nwere ihe dị onye ọ gbatara n'ife ọ gbatara bụ n'ọkụ ite ka a ga-agbụ na ewele ka a ga-agbụ ewele bụ ọlụ ọrụ ka ịlụta ego ife bụ ogwu ego n'ụwa ahụ anyị nọ bụ ọnwa ebe ị na-eme ị na-emesi ike ihe na-azụ abịa na-agba mbọ na mbe na Chukwu si na oge gị eluwo ọgwụ adịrị na-achụ aja ị na-eje ụka na-ejesi ike dibịa na ụka bụ oyiwe ka ọ bụ ị na-eje ụka na-ejesi ike ị na-eme omenala na-emesi ike n'ụzọ zi ezi mana bụ oyiwe ka ọ bụ ọrụ ebe a na-akpọchukwu okwu ọ na-adị aza ndị dibịa baba nwere ite nzu onye bakpọkọ Chukwu ụka abịa mbe ndị ụka na-emebe nwere itekwa Baịbụl enu akpọba Chukwu so vive ahụ ka ọ bụ o nwere onye akpọrọ okwu na dibịa o mebie n'usoro ụka otu aka o si dị onye malibe na ọ dịka ọnọdụ onyere ụmụnne aka ọ na-azụ ụwa na mebie n'ebe ahụ mana si nwere ezigbo aka na-eso nwa bụ
omenala anyị na-eme omenala na ụka bụ iwe ka ọgwụ ogwu ego adịrị oke ite adịrị mgbe ọ dị gboo ndị nwere enwe na regret why ba ji nwe kịta ọ ndị na-akpọ m na fon onye kpọ m gwa m na oyibo ji kpata ego bụ oke ite na owere mburu ego ihe ma gwa ya bụ nya aja bụ iwe bute na nya ajala ikote ọya nya ya tọpụ ọya okote na bịa so na ọ nwere onye bute oke ite tata ka o bute oke uru si na ebunye gị ọsịsọ ọ dịbịa sị gị bunetele nya azụ mara amalụ na nwere ibe dị ebe awa n'ime na akwụkwọ ọka na akwụkwọ tomato ma ọsị nwazọrọ okporo were gị n'ime ite ị na-egbusi ọbụla na-atọ onwe gị ahụ o nwere were ka ịpụta ụtụtụ ịba n'iru ọlụ baa n'iru abịa ịyọba chukwu ọka abịa mgbe na-enyere gị aka ịpụta ụtụ kpọba alụsị ndị bunu nwere nzukpokwu alụsị ndị bunu nwere nzukpokwu alụsị ndị be nna gị ịwa nwere nzukpokwu alụsị ikwu nne gị nwere nzukpokwu ibe nke na-aso bịa ụwa nwere nzukpokwu ochi gị kpokwu ndị mmiri gị baba n'ime abịa na-abịa ya azụ mgbe chukwu ji nwasị na olota oge na nke gị elugo mala amalụ na nke gị elugo enekpuchiri abịa ime aka akala aka enekpudori aka mana ije fọsụ onwe gị na ọka ịkpata ego enwere agalide iwu na-aga na agabaga n'ezigbote dibịa enwere ime ibu na iji aba ụna abụọ ya mala oke ite anwa agbọ unu bute oke ite anwa iwe ya eme gị bụ na iyi agba ọsọ ndụ gị ọsịsọ iyi anwụ n'oge iwe oke ite na-emebe ọkụ ọgwụ bụ na iyi azụ ọsịsọ na ọsịsọ iyi azụ ka abịa nakwa ka gịnị ka abịa iyi azụ ọsịsọ nakwa ọsịsọ ọ bụrụ ibe kwesịrị mme na 10 years coming or 15 years coming ịmakwụ na ede ndụ na ị ga-emekpu ihe niile ahụ maka na ego ahụ ịkpara akpa bụ ego chukwu debela n'akara aka gị ọnya ka ijere bute oke ite chọọ ka ime ya n'ovu mme iji mezie gidigidi uwe akpọba gọmela ọra akwụ dị na nwa tuve ego ọka ava na-egbu ọka nwa nkịta ihe a nọrọ 5 years 4 years ịda ịnwụrụ ụmụnne gị ejide akụrụba gị ịkpali lisa onye nwara nwere egwuru ekebe m bụ ebe mmadụ ya anọ onwe ndị na-emebe akpọ m na fon asị m na mana idele ego ebe ma gwa ya bụ na adị m enye ego onwe ndị na-eme mmụ na achọrọ oke ite na achọrọ ka m lụọ ọlụ ọlụ adị m alụlụ mmadụ ọlụ ma agbazi m afa ma mgbachala gị ava mmalive bụ problem asọvụ dị problem ọlụ ọbụla alụlụ gị n'ụwa ahụ nye taịm na mgbe chukwu si na ya alụ ọlụ ka ebido alụ ọlụ mgbe chukwu si na ya alụ ọlụ ka ebido lụọ ọlụ onwere ibe bụ na dibịa gbachala gị ọgwụ ka ọ chụchala gị aja si gị na nwa n'echi ibe abụọ mere gị ebido lụọ ọlụ asị ka ọ na-asị bikọz na ọ bụrụ chukwu nye na onwe mewe nke o ji bụrụ mmadụ mme nke o ji nwa bụrụ dibịa chụọ aja nke o ji nwa bụrụ onye amụma chukwu kọ ya rapụzila ka chukwu jiri aka mee gịnị gụzie nwa bibe emere ahụ onye bụ dibịa ọ bụla ijele bịa tata ọ sị gị na ibe ọ na-emele gị tata na ibe ọ nyere gị bụ 7 days 8 days nga anyịkwa na nwaanyị na iyi ya nwaanyị ọbụla omebiriwo ime nke ọbụla nke emewo ibe nye na-abụ asị ọ mara ọ na-akụ o mechezie anya ikpe na fon si na ibe ọ mere gị alụrụ ọrụ onye keja sị na ndị dibịa bụ fake kịta kata m ya bụ nwatakịrị na alụlụ ọrụ na ọlụ ịlụ ya na ọgawo ọgabala onwe onye nweta ke 2 weeks a month ivi mere acheke akala kacha ovu ivia o nwere ya chụjala aja tata ọ bụla iwe na-alụta before bụ na iwe na-alụta before bụ ọ na-alụta only ka ọ na-alụta ibe dịka every day 50,000 every day 50,000 ka ọ na-azụta n'ime ahịa ịchụchala aja mechele ibe niile gachala na mmiri ọ zụtawa 100,000 every day 150 ga agwa gị bụ na ibe abịa mmelie kọrọ gasịvi ike na ọ bụrụ ibe ọ tụrụ anya ka ọ na-avụ dibịa anyị na-akpọ na fon egwela ya gwa olugo ogwu ego ka egwela bụ kụzọ gị yele ọya rapụ na ntụju ka eji atụju akpa ntụju ka eji atụju akpa emepe olugo ụzọ ndị mma na ọlụ nlibe ndị mma enwe olibe ibe a chụrụ na aja ndị mmiri enwe ọlụ nkebe
chigi eliwo nli ibe ni chigi kwuru na ka ya eme ka ya eme ya gbabegoro chigi n'ọsọ ndị gbabegoro chi ya n'ọsọ kịta ahụ ịmalebe ba nọcha wee kwuru 6 feet mana ọ ga-ebe koro ụlọ ha nwere ọ bụrụ nchụ ụwa n'ọsọ nrapụ ibe ni chukwu debere gị ihe abụ ifọsụ ọnwa gị na ịchọrọ ka ebuli ya n'ovu mbụ tata aka niile arara ịra aka niile arara ivu okeke ka okeke na-aga n'iru na-ayọ chukwu ka o mepele gị ụzọ nke gị anya ọvụ na-ebuga mmụọ na-abụga mmụazị mba na be dibịa na-akọ nọsensị oluzi ebe a nala ego nke onwere enwere anya ọvụ ịbụrụ nwanne gị ka ọ goro moto mmanye elie ntu enu nwelialịa na onye nwelialịa ebe ọma elu ya aka ọ bụrụ ibe emebe ịpụta ụtụ ịmakwa ka chi fu efu ikpokọla ego niile dị na akaụntụ gị chọba dibịa eje egwu ya isi anọka igbo oke ite ọ nalịga ego ahụ nwere elibe ibe zụwa mmụazị ya ndị ọ ga-akatakwa na owu akụkọ na ịka na-akọ nke nwere nwa n'ọlụ gị chụọ aja malichi gị mali ndị mmiri gị gbava mbọ n'ọnya bụ ogwe ego ọmụwa bụ SS Power na-ekwu o nwere ogwe ego ka ya bụ ego dị ka ị na-eli ima njin ya n'anya n'azụ o nwere ya na-achụ gị ndị mmadụ achụ gị ya bụ ego dị ka ị na-eli ị na-akros main road ị na-akros li onwe gị o nwere ibe na-eme ọ bụrụ nke ọ dị ka ịchọ nkros main road ube na-eti gị eti ị na-asị maka ọ bụ na oke iti debe na be gị na accident kwa na-achọ nkwa na gị na ive ụwa anụnwa bụ ive onye katalikọ ya eme agwara m nso na nwa taịm ya elu dibịa niile na-egwu wayo ma ndị na-ana mmụazị ego nwa taịm ya elu onye ọbụla achịla akpụkọ ya na-agba ma ndị na-eme vidio ma ndị na dibịa ji aga n'iru na-agafe a ọgwụ a na-agwọ agwọ emewe alị akwụkwọ ụdị na eji alị ọgwụ mkpụrụ ọgwụ alị awụ ụdị na eji alụcha ma hypenson ma hanki alị awụ ọgwụ ụdị ahụ nwere ihe jiri ile gị gwa eze gị ọnụ mana ntụta ka na-atụta gị ọgwụ na-akpọsa na net ọgwụ na-akpọsa na net na-elie ọ dịghị ka ọ na-alụ ọlụ ọ na-alụrụ ọlụ o nwere ọgwụ dibịa eji n'alị si bịa ka enwele malụ n'ọwa ya obibi ahụ malụ n'ọwa ya ka ọ bụ ibe ndị ekwu okwu a na-abụ na achọrọ m ka ụmụazị nọ n'obodo oyibo ka ba mụlụ ive malụ na onwere ive bụ ọgwụ a na-alụrụ ọlụ ive bụ ọgwụ n'ụwa nwa bụ malichi gị gbasibe mbọ ike nya nwe ive na-eme na-agbasi mbọ ike chekwe na chi chukwu ya enye gị nke gị ma ọ bụ na taịm gị eluwo chukwu nye gị nke gị ya tụnye elu gị ụzọ ka oke gị luo gị aka onye bụ ihe eji na-ayọ nke gị ọ bụrụ ịpụta ị na-achọ ka ihe bute oke ite emechaa ọwọ gị awọ ma ọ bụ na olekwuo ele na awọ gị awọ dibịa dị na ana Igbo nwede 1099 amara ibe bụ oke ite amarado otu esi eche gị aka agwa oke ite ive niile abụ nọsensị ive niile abụ rubbish o nwere mgbe na-eme na nke ahụ ewubegolu o nwere mgbe na-eme ebute ite bikos na-asị gị na ite gị sụwa ọsụwa asụ esiere n'ọkụ ma na-asụ asụ na ọsụwa asụ ịmalụ na ọlụ ọlụ bụ ite gị o nwere mgbọrọgwụ ị na-egbunye o nwere mgbọrọgwụ dị ka itinye n'ite mgbọrọgwụ ahụ itinye n'ite ive ọhịa nọ bụ 6 days onye akọ jike bịa dibịa sị gị nke live o nyere gị bụ 8 days 2 weeks ọ bụ na ite ga asụwago ọ bụ na ite ga akọba esụwa nke na cheta azụ nke mana ive dị na bụ kpuchiri ekpuchi mana ọ bụ na ọsụwa gba mbọ mali na nwa ego ga-elu ego ive nye na-aba asị asị ọ na mụnwa batara n'ọgọ ọbụla m batara n'ọgọ na mbalị n'ime ọbịa tata ma mba nje mee gịnị mgbutere unu mgbọrọgwụ ahụ ive mgbọrọgwụ ahụ na-anọ n'ime iwu ya mmiri kpuchie ya iwe ọ na-anọ bụ 6 days ọ nọ 5 days ọ na-asụ pụtụpụtụpụtụ nwobele o nwere taịm oyi elu bụ dị mgbọrọgwụ oko na dị ite ogbosibe na ive niile a bụ wayo ka ọ bụ ive niile a wayo asị o nwere ive dị ka na ite ga-asụ
wayo onwe ndị na-amara dị mgbọrọgwụ ma na-emebe aga vabute ite ejegola nweta akpụ jabọta akpụ n'ubi vabọta akpụ vasacha ya mmiri nwelie tie na n'ite wunye abịa n'elu gbukwesị ọkụkụ wunye ya mmiri wunye ọgọlọ ọmanta aka akpụ ekochie enu ite ahụ na-agbọ dịka etiele ncha ive eji awọrọ ndị mmadụ asị gị na ite gị asụ ọwụ ibi na-asị ndị ọgụ gị na ite gị na-asụ ọwụ mana ọ dị alụ ọrụ ndị onye jụrụ sị gị na ọ na-arụ gị ka osi bụ ibe a na-eme ibe a na-eme gabụrụ ọ na-arụ gị ka osi ibe a na-asụ ọwụ bụ na ite ka ọ dị iji bo ya etie na mgbọrọgwụ ka ọ bụ ọnwụ ndị na-eti akpụ wee nwere akpụ etie ya n'ite ọ na-asụ asụ onye sị gị na ọ na-agba oke ite na-agba oke ewele na-agba oke ibubu na-agba ọlị onwe ya ka o nwee ego na-agba ọlị onye gbakarịa onwe na ọ nwechara ụmụnna ya agwala ya onwere ya nọdụ ka nwanne ya bụrụ ụbịam mba ife mmadụ na-ekpe ekpere bụ nwanne inwe ka nwanne gị nwe o nwere ibe ya ji na-eme bụ ka nwanne gị mee gịnị ka nwanne gị nwekwuo ị na ya ochukwu na-asị na ya na-aga n'iru ka nwanne gị na-aga n'iru ị na-aga n'iru ka nwanne gị na-aga n'iru kịta ọ dịrị ọzịa na ọnya pụtasị gị na ọ na-agba oke ite mụnwa bụ ese otu nnọ na ọbụla nna eme ive oke ite na mụ maali agbọ ọ na nna eme ive ya eme bute ego tata bute echi na mụ nwaanyị eme mmebidogo n'aka m nwa agwọlịa bido n'aka m nne m ha gwọlịa apịa na abụ anyị ive eji na-abụ na abụ anyị bụ milonias ka eji na-abụ nwere ya bụ obele mmadụ so data ịbata ka ịma na ọ bụrụ obele mmadụ ka ịbatara ị na-agwọ ọgwụ ihe ebuzo gbọrọ onwe gị gbọrọ nwanne gị nna gị gwọkwuolu nna gị ka nna gị nwee ego na-agba oke moto ị na-agwa mmadụ na ị na-agba oke ite ka o believe oge because na ọgwụ oke ite ị na-agba oke ite ị agbanwere ogo nwoge oke ite ị agbanwere ogo nwoge oke ite ị agbanwere nwanne gị oke ite ovu nne gị ovu nna gị nke ahụ esoro na dibịa na-atụchapụrụ onwe ibe dị ya n'anya sava ka ya na-agbanwere ụlọ onwe gị na ava dị omimi ịma mgbanwuli onwe gị biko so eji na-ada gị mbechara mbechara na-agbagoro nke bụ eziokwu uche gị eji na-asị gị maka ọ bụla iwe abụrụ eziokwu ise ka ị gapụ agapụ onye bụ na dibịa na-agbara ụlọ onwe ya bụ onye sị gị na ọ na-agba oke ite ya bụrụ ụzọ gbọọlụ nwanne ya onye sị gị na ọ na-agbọ oke ibubo ya bụrụ ụzọ gbọọlụ ya nwanne ya gbọọlụ ya nna ya ka nna ya nwee ego ije na nwa bụ onye sị gị na ọ na-agba oke ewele na ọ na-eme ibubo na-eme iwe niile bịa dịrọ mma o nwere ọra ụnọ onwero nke o nwere onwegwe nwegwule ego nakọtara m nwa arọ ka o jiri ụkọtakwu ovu ụnụ o sị gị na ọ na-agba oke ibubo na-agba oke ite na-agba ara agba aka na-agba ọkwụ nke ọzọ ulu adịrọ n'isi azụ ibe niile a na-eme bụ nọsens asị ka ọ bụ ebidoro mgbe onwe ekwula okwu anụnwa ebidoro mgbe okwuli ya ịmalụ ebuchi gị ịmala ya n'ọlụgwụ ụwa malị ndị mmiri gị malị ndị otu ngalaba sopụta ụwa ọ bụla abalị ga agbagive ya ive ya achụ na aja chụọ ọnya ka ị nebe oge chukwu anụ elu mgbe anwa ọ bụla nwere ihe egbuchiri ka atọ ya ekwu ya bụ ndị otu kụzụ gị yọlọ ya ka ịchụwa ego ka ụwa ji achụ ego nwetaba ego sọsa bụ ihe eme nwe ego maka ọbụla oke ite ibi dinala ị na-eme idinala ka klientị delu gị iwe si gị n'ọchọgo ndị n'ọgago na bankị ndị akwụ ụgwọ asị onwe gị ka na-awale nwa gị ka na-egbukwa oge ịnọdụ ka taịm ga aka na-aga ofu mmadụ edeteworo olu gị iwe otu na iru ọlụ gị dị ka iru ọlụ gị ya dị mmadụ ama njuga ese ndị emebe bịa bulvas na ajiri pụta ọbụ na beri bịa ya lụpụtazi ụdị ide labọla ọbịa sị na nne ọsị ọcha ha anyị delewe deledesiele onye nnukwu bil onye zi onye ọcha bil ahụ oje dị na lawụla sị na ọtọ iwe ji na-eme bụ na ọtata ụla ka ọ bụ na onye ọcha enwela akaụntụ anyị na iwe niile ji akwụ ụgwọ ọtata ụlọ iwe na-ebe eke na-ebe ogwe ego bụ chụsụ ihe egwu ogwe ego bụ gbasiwe mbọ ike onye bụ ogwe ego ya gbara nwa gị gbasiwe mbọ ike ka nwoke onye na-enwere iwe ya alụnwu onye dị lezi dịka ma ha chọba ọgwụ igbo ebute ọgwụ akpava ego ozugbo
onye na-atara ahụ na-akpata ego. Ihe ata ahụ bife kpata ego. Ihe ata ahụ bife kpata ego. Ịtazi ahụ nwa akpata ego file n'oke ego daa gị n'elu mana ama na ego anyị kpali ya etigbu gị. O nwere ego ịkpali n'ọnọdụ nọ karịa 5 years. Ịlụ ụgwọ karịa 5 years ahụ anwụrụ ọgwụ ahụ ka na-eche mmụ gị maka na o nwere nke ịkpali ma akala aka gị kpa ma nke mmụazị gị niile. Owe dị n'ego ite oke ewele oke uru iwe dị n'ime ya debe ahụ ịya anwele mana mgbe ya anwụ mmụazị gị ataba afọ. Ọmụnwa BSS Power na-ekwu dibịa niile na-egwu wayo n'iru akwụkwọ nwere taịm oyelu nwerozi eje na-agala onwe onye na-agụ chọọ polisi oyedu chọọ ndị amị oyedu ha na-aga maka mmụara eme gịnị mmụara esewe ya avụ nwe taịm oyelu dibịa wayo amanjizi na-agala nwe chọwa ndị nye na-eji na-eso ọbara mmadụ anọrọ ama mpụ apụ ma onye mmalụ na aka ya dị ọcha eji na-agala onwe bikos o nwere onye o mere iwe dị iche. Ebe na dibịa na-aga dulu polisi na-aga onye mana nke abụrụzi dibịa du polisi aga abụrụzi dibịa ma ịchọ ndị okechọ ọbụla ịchọ ndị okechọ na ịchọrọ mmịa ka ọ bụrụ ka eme ka ịdị ka ị bụrụ oke mmadụ ya iwere ike nga na-edulu polisi azị ka ị malị na okechene ka ama na okechene na ebe anyị na-abata n'izulu nwoke idulu na ọ bụrụ ịchọ ndị gote ihe eji alụlụ mmadụ ọlụ polisi esolo gị gaba ịchọ ndị ngote ewu polisi esolo gị ịchọ ndị anyị mamịrị polisi esolo gị ifere bụ na aka ga-adịrị ọcha ọba m nwe taịm elu onye ọbụla agbaba ọsọ bụ ndị ya jụ dibịa mmụazụ m masịchala ego ya emecha na cheta azụ bikos na onwe ndị unu debere n'ọnọdụ na-arịrị mma o nwere mmụazụ unu debere n'ọnọdụ na-arịrị mma na o nwere mmụazụ m masịchala ego wezuo ori dibịa abịa sị gị na ya agbọrọ gị ọgwụ na iyi enye 2 million nke ga ka ihe ibu ntụ na ibu ntụ n'ụzọ ya ọya na eze gara iwere 2 million nye dibịa ịgaza ka ibele jide gị tụnye gị na nga. Mmụazị niile anọ nga iso na egboro ọgwụ n'ọdụ na-eme big man mgbe nwata mgbe mmụazị ahụ emesị eme gịnị si na nga ahụ anọpụta ya gịnị ibe ya eme. Ọmụnwa BSS Power na-ekwu gịnị ibe ya eme ị na-eli ọ na-atọ gị ụtọ mana onye ị ego emere gịnị nọ n'ime nga mmụọ ngị nwa mmeli o ji nwa gaba dị ije ibe na ịma na ịmara ava agba na ihe ka nwụlori ọbala tụlụ awụ na aka isi na-eke awụ na-egba awụ na-egbatalị n'ụzọ na ịlụchala ọlụ a n'ụzọ ya aga nwatakịrị ejewe with full mind na ọ ga na ọnwere na-eme olu anwụ dị tụlụ atọ ya n'ime nga ngelego enwezila ego nke na ya ga nye libe mgbe o eji ya pụta n'ime nga ngịnị ahụ mgbe o eji esi na ime nga ọ nọpụta ngịnị ahụ bikos nọ nke itiele na nga ahụ ọnụ ahụ ahụ ọ tara emecha takwuo oge ahụ ahụ dibịa na-emezi kịta abụ nwerozi nke bụ dibịa na onye mkpokọta abịa na ahịbịa ọsị na ya emewo dibịa okpokọta enweghị onye na ekpokọta ọsị na ya emewo dibịa ọ chọghị iwe eji egwu wayo ma ndị na-esi mmiri ọkụ ndị na-esi bọket na asị bọket asị na ọgwụ nke ọzọ wayo akarịa majik abụrụ dibịa iwe bụ dibịa bụ imere mmadụ ibe gara aga bụ dibịa eziokwu bụ onye ọbụla dibịa lụrụ ọrụ ka ọ na-elele ma mara amalị na aja a na-achụ na-adị ka alụsị ụdị na-eji atụ mmadụ alụsị ịma na ịtọ mmadụ alụsị fila na alụsị egbu onye ama mbọsị ahụ ọ na-egbu anya na wik ọ na-egbu anya na 2 weeks alụsị egbukọrị alụsị na-ejegodi ikpe ojechi ikpe kpa ma ọ bụla ojekpu ikpe ha eme gị na ha bịa ọgụ otu ahụ ka ọ dị na nchụaja na ịchụcha aja ndị mmụọ ya bịa ebulu aja o nwere ka ọ bụrụ taa ma ọ bụrụ echi ọ bụrụ this week ọ bụrụkwu next week ka ya bịa ebulu aja ma taa mgbe ahụ na ya ji ebu aja bụ ya egacha ma bịa ebulu aja na-achụlụ ọba mgbe ọba bụle nwere emepelu gị ụzọ gị ya lọ ya mgbe ahụ ebule ka gị na ụzọ gị eji ya lọ ya ọ bụrụ dibịa chụọrọ gị aja si ya na nwere ọma 2 days si ya na nwere ka ị kalịvụva ahụ ibelebe dibịa si ya ibele si ya gbọrọ gị ọgụ ịgbara ka ibe eji agalị gị na edibịa na ihe eme ka ọ dịle gị na mma nwee ndidi maka na onye ndidi na-ali azụ mkpọ ịgbanarị chi gị n'ọsọ maka na ịgbanarị chi gị n'ọsọ ọ ka ga aka n'arụ
ịgbara richi gị n'ọsọ ọka ga aka na-arụ ive onye nwere ive onye gbolo ogwu ego ive onye butere oke ite ji emili onye na-ebutere oke ite ọnụ ive onye butere oke ite jiri atọsanwu onye butere oke ite nwere ego o jiri atọsanwu ụtọ ọbụla vana bụ oche okechọn ije okechọn ruo ebe anwa onye butere oke ite na-abụ 100,000 onye na-ebutere oke ite esoro na-abụ 100,000 iwe ji na-ekwu n'uche onye ekwecha ego ọ na lụọ larụgbu ụlọ mma ma nya na onwe bụ ebutere oke ite lụọ na n'abalị ọ mụla ya maka ọ bụla mgbe aka nwunye ji abịa o regret iwe ji ebute oke ite ahụ so kpọọ ego ka ụwa ji akpa ego ka ọ dịle gị na mma ibe gbagojuru ụlọ anya bụ ndị Igbo ọ bụrụ mma kachara ibe niile dibịa dị na Baịbụl adị bụ mmadụ 9 dibịa ovunna mmadụ 9 ovunne mụtara ovunna amụta ibe adị bụ 9 so na onwere esi ya ajụ m ya anyị manyị na ọsa gị na mmasị gị onwere esi ya ajụ ụmụ ya anyị manyị bifo ajụcha mes nwaanyị m nwaanyị nyelide nye ma my father nye ụmụnne m niile na-eme dibịa nye ụmụnne mpa m niile na-eme dibịa ịma na ese jụrụ ya dịkwana nnekwu so agwa m nsu na onwe ya gbagojuru n'anya mgbanị m ọ bụrụ onwe ibe unu gara asụ ka ego unu wayo na mere majik vive eme gbanị m ka nkwu niwe ya mere majik ya bụrụ dibịa ibe niile ya na-eme bụ isi bụ n'anya ọmụnwa bụ SSPower na-agba gị isi bụ n'anya ka ị na-eme unu isi bụ n'anya mana isi bụ n'anya bụrụ dibịa mali amalite atọ onye na-eme dibịa jiri ọgụ ya na ive ọma ya afụ ma onye na-eme dibịa na-ejiri ọgụ bụ ive ọ bịara bụ ka ọ naba ndị Igbo ego avụ kọtara emecha bịalịa ọ bịazili ọbịa gwụrụ ụmụazị ya o nwere ibe ji ọgwụ eje ọmụnwa bụ SSPower kwuru ịbịa na be m ọgwụ karịrị emere m ive ọgwụ metụ ọnụ m onwere ya na-amara m onwere ive dị n'ime ya ive niile abụ asị agba m ọgwụ ejiri maka m gwọva ọgwụ gbolodo ọgwụ gwọta ọgwụ malị ndị na-alụ ọrụ na ndị na-alụrụ ọrụ ive na ịchọrọ mmele nwata nwanne gị bụ onye Igbo ịma na ive anụ ha na-alụrụ ọrụ ibodo mpụrụ ọka imevie irobu na emechachu ya ekpe chukwu ya ekpe gị ikpe onye na-emere ndepụta gbọvụ na ive dị n'ọgwụ ndị na-alụ ọrụ ya eji na-emelu na ọ na-aga aga mụnwa ya agba nwunye ma hụ na oke ite ọka ewele oke ibubo oruru udu akọ mmiri mmelakọrọkpụtụ ma ọtụkpọmkpọm ive niile abụ wayo onwere ya kacha ịmara ebuchi gị chụọ aja ji agbava mbọ na onye ịgba mbọ ịkpata ego afọrọ m ebe onye na-agbara mbọ na-achụ ego si ndị na-achịsị na ya na-achụ ego onye egwu ego ahụ onye ahụ na-eje na bịa onye ya bụ bankị onye na-eje na bịa ọvụlụ ka ọ dị ya na-arụ ive ụwa nwe ị na-eme bụ ị na-eme ive ị na-enegodo onwe gị anyị wee na-eme ị na-eme ive na-enegodo onwe gị o nwere ya abịa na bịa ịma na iwe onye niile bụ ka olu une n'ụlọ na na-agba moto odoga anọ nwere ibe onye ndị ọ na-achọ ka ọ dị kaba onye na-ete dibịa na wayo dibịa nne m ọnọdụ onwe na-emele onwe ive taịm ya elu moto abụrụ onye ọbụla na-agba ihe abịa ofu mbọsị alụdel mmadụ ọlị lụta onye nwere obi na-emele mmadụ ive onye ahụ eme gị omele gị ive ọ bụrụ na inwe moto nke gị ifenya gidigidi na ada ndị otu anwa nyere gị dibịa anwa alụsikwu nne gị nyere gị dibịa alụsikwu nna gị banyere gị dibịa alụsikwu nne gị alụsikwu nna gị banyere gị dibịa male taịm ya eji agba moto ọ bụrụ na ya gbara moto ve edewe na ya ma mgba moto ịfọs na onwe ga fọs dibịa kịta ejele emebe biznes ibe mmadụ enweta ovu nkanka ive si nọ na-agwala mmadụ 100 mmadụ 200 na-enye na-enweta 200,000 200,000 times 200 unu amara ego na ọ bụ ma ya mana na onye na-ekwu ụdị okwu abụ ezigbote onye wayo ka ọ bụ ụdị mmadụ ahụ bụ mbọsọ ya nwebụ mmadụ atụghị okwute tụgbuo ya ala ụdị mmadụ abụ na-enyere ewute akpati na-ekeli nyatụ bịa na nkịtị kpokwasị aja maka na ebe alụrụ alụ ka ọ bụ n'ụsọ mebia n'Igbo mwazi jere mkpuchu ego jere mkpata ego ị na-abịa na ya nke na-asị gị na-asị na ya agwara mmadụ 300 ọgwụ 100 mmadụ ya agwara mmadụ 200 or 300 ọgwụ 200,000 300,000
na-abụ na ụgwọ a na-abụ na-aba unu nte bụ ndị n'obodo oyibo edo m n'uso n'ọlụ gaghị kwunu jel unu anọkọtazi uwe n'ọlụ gaghị unu n'ala unu nata onye ọcha nala unu o nwere na wayo ogutere wayo ogulu ori zutere ori zulu ya otherwise ihe juru uche gị mali na ịmali imesi omenala ike chugbu aja mma gbagbuo mbọ mma jee na-alụsi obodo unu kwa nkwa jee na aja na kwa nkwa ị na-anya ya bụ na ịkpatawa ego bute nnukwu ego dị anya arọ ịkpụtala evi itelie ya ka 500,000 iji na-ekwe alụsị nkwa ọ bụrụ bi na-akwọ mmadụ ibe gị isi bisi onye asị gị bịa na-agbọlụgo ọgọ ihe chekwa ego sị gị kwa nkwa kunu mee pasentị na ego ọ bụ na ego ole soro ga-alụta elewo bụ ka igbo mụrụ anya na taịm elu okwen mgbe onye ọbụla onye dibịa agbacha ya libia ọ bụrụ ka ị na-eje kwuo onye mgbe ọ bụrụ ka ị na-eje jesivi ike agwara m na ụka na omenala bụ ive ka ọ bụ ezigbote ụka bụ n'obi ka ọ dị iluo n'ụlọ ụka kpelide ekpele ọbụla ikpesiwo ekpele na taịm na ịtọrọ dị gbasa na taịm gị na onwe gị obi gị gwara gị naba na taịm gị eluwo naba na chukwu azọ ọgụ ekpele na ọ bụrụ onye bụrụ ọfọra ka ị bịara ka ị kalụ ụka ma ị bịara nkale pastọ ụka n'ibe okpele ahụ n'iji maka ya bịa naba manche mgbe agbasara na chukwu azọ oge ekpere abịa ikpere obere obi ya nọ n'ụlọ ụka emechiri niile na ọrụ bụ ihe emelibe ahụ n'ikpe ito ya nwụrụ ahụ ụka bụ n'obi ka ọ na-adị ụdị akọ dị iwe omenala ị na-eje ebe edibia nwere owe obi gị na-aga odibia elu ọkọ nka na-abụrụ itichi ka gị sanya na-abịa ịpụọ gị eti ya n'abalị ọnwa gị ọma ntị gị ọmakpọ gị na fon ọnya bụ nwoke dibia gbago ovi na alaikere si a nna m na ihe mere nke ahụ pụva onwere ife bụ oke ite ibe niile na-agbolu na saịdị sun n'oke ite ma oke uru bụ asị ịbịa na be dibia vụ ite 100 bụ o ji debe ebe ahụ bụ abịa ka ọ kpọsara iru abịa ka o chesịrị ịbịa ka ka ọ dị gị ka ọ nwere ka ndị ọgbọ na-agwọrọ ọgwụ karịrị ibi ime ite ahụ na-adị na be dibia de fọ ndị ya bịacha ite dị 50 100 ọgwụ na-alụ ụlọ ebe ahụ na-elụrụ dị ọgwụ na-atọ ndị ọzọ bụ ndị a na-ala ego iwe ji rapụ ebe ahụ kwarị ka ọ na-agwọka nwere dibịa na-agba oke ite na Anambra steeti ibe kọ dị n'ala Igbo ndị na-agba eriro nne onye ọbụla na-agba oke ite na-amụtara nwa bụ dibịa na-agba oke ite na-agba oke uru ọ na-amụtara nwa bịa na-edoro ụta bụ onye anwa onye ahụ ya amụta mbesaid na bịa onye ga-eji amara na-agba oke ite ịbụ na ndị mbesaid na be dibịa vuo onye alala na be dibịa mana onye nwa ya ka ọ bụ vuo onye na-akpọ odukuruku na be dibịa mana ọnwa nwa ya ka ọ bụ masị gị nọ na-agba oke ite gaba n'iru na ibe a ndị na-abịa ma na ya nọ na be gị onye bụ oke ite for you ekerekwa m nke niile mere n'iwe ndị Igbo ekenekwa m inwe ekene nwoke ekene nwaanyị ekene ihe na-emere Igbo ihe biko nụ dịka m n'aka na-asị na-echa vidio biko na nyere aka sọskraịbụ na distance sọskraịbụ chi share this video ishiocha igbe notification nke na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ofu Igbo ndị ọma njem ọnụ anyị enwe ọzọ biko ebe onye nọ ya asaa n'anya maka na obodo amaghọkwụrụ ọnụ ọbụla na-agbafu eketa mara ihe ọ na-agba na fon fụ ka ihe isi eme anyị na ihe etinye egwu na nwayọ mana anyị mejidekwa ihe ara na-ekene ndị Igbo niile na-enenekwa vidiyo anyị na-asọskraịbụ na dis chanel asị m na ihe ọma ya emelụ nwoke ihe ọma ya emelụ nwaanyị Igbo bụ Igbo ekene m unu